We are with the elders of Ibagwaka. Hana mgbe anyị bija na jụrụ m ese aha Ashwan na Zimbe. Asị ha ya bụ Nkwo Ibagwa. Gịnị be jiji agịnị ya Nkwo Ibagwa nụ? O ji vunu Ashwan fu ji evunu ha Nkwo Ibagwa nụ. Ihe ji agịnị ya Nkwo Ibagwa. Ọ bụ Nkwo Lolo Asadu. Mgbe nwe na ahụ agbaghịtere abịa kọtụ gọọmenti ọnụ Nkwo ọbụkwụ mgbe na ikwuru ewere lekwe enwe abịa ọ gara ọnụ Nkwo mgbe na edoro blọkụ bụ ọnụ Nkwo ebe a ma mgbe Nkwo Ibagwa bidotere o nwere mma ikwuru mgbe na ọ bụ ọnụ elu Lolo Asadu ndị shuru Nkwo Lolo Asadu shi kwajere ohe na-esha mebe ọ eshubere Nkwo Nkwo nkwada asịnọbsụ chọrọ ene ha eji eshi ụkwọ mgbasịsị chọrọ ene ebe a gbasịrị ka ihe ejide ene n'Igbo wee shume Nkwo ndị na-agwa ụzọ sịrị na ọ bụ onye shi Ibagwa abụghị eji eshi ụkwọ nye ọdịnagba Lolo Asadu wee fute onwe ya sisi were nye shume Nkwo ma ọ bụ na akpa ya na ha o na ọ bụ na akpa na ha si were nye shume Nkwo asa na onye na-anya na ishu ashọwo ha bụ ihe Ibagwa niile o onye na-anya na akwa ọnwụ abụ Ibagwa niile o n'ọnụ ma aja ihe eji eji akwa Lolo Asadu ya anya Ibagwa niile o oru ụbọchị oge Lolo kpaịrịkpaịchara echere kpachecheri bịa n'ọnụ Nkwo achọrọ na ashọ na-egwurigi n'Igbo sumani ụtara jo wi na-azị mangarawo n'ofe o dọbanye ya manya ọṅụrị ṅụchara ihe lichere oru ka o lichere ṅụchara o Lolo chere ihe ndị ọgara imerụ ndị karịnya ndị gboo efe dọka onishi onye fie n'ishi Lolo si Ibagwa na ya alarị o Nkwo ozugide nye Lolo ya lako ma ihe debe na ya zugide na ya shukwute n'uhe egwu mgbe na-enye shambe bụ efere Lolo dọini elidigo Lolo elio na elile ndụ ma egwudidi ego na ọ nwụrụ ga-anwụ ma ọ nwụrụ ga-anwụ ekpochiri Lolo lada ya bụ ịnụ ụlọ ka ọ were ya na-ega nwa dukwu mere maka na ihe na-eme mgbe gboo ọ bụ agịrị n'ọbụ ikwe ma bụ ihe mere eme na techilete nwa na-eche iru na Nkwo teche na ọbịa na ma abụghị onye na-ewere wefụtara onwe wee sacrifice ya n'ebe a mgbe gboo na anwụ ka example anyị na-enye unu enwere Nkwo eleg Nkwo ọbụkpa tenta na ọdọ techile ma anyị kwetere nwee that belief n'ọbịa nhụ onye na-ewere onwe ya eme Lolo Asadu ji ememete na Nkwo na-aga mgbe gboo na ọ bụghị ichume ha ashụ azịrị na nwere ihe eme na bifo na ashụ azịrị techile te nwane chi na Nkwo na-azụkọ n'azụ ma ụbọchị Nkwo leg na-azụ Nkwo ọkpa na-azụ ụbọchị Nkwo akatakpa ịba ọ na-azụ gboro na akwa ụbọchị Nkwo akatakpa ịba iru na Nkwo leg na-eju ejuchere ike na ọma n'ọbịa na nkụzi ya ntehe na otikpo okwu m na-atị na ndị Igbo shuru Nkwo n'ịbịa na mgbenụ a na-akpọ Nkwo wabe bụ Nkwo bidoro mbụ mana ụzọ abataghị atụkejere n'ime ụfọdụ ka ihe wefụtalụ ọ bịa na ikpe ama bụ eji ihe wefụtalụ mbenụ Nkwo na-aga n'ihu dịka ogeze shi ya ekwu ọfọ ihe a bụ ọnụ Nkwo ma onu bụ elu onye kwa mara sị na ọ bụ ka imeti ebe awa atụghị na ige ije n'onu elu memeghi elu luo the same elu he achọrọ ịgọ Nkwo ha na-agọ na ọ bụ ụmụada ụmụ ndị ụmụ ndị era ahịpụta n'obi ọ na-eche
munyi obelemi ka be kpoche mee eshi n'ọnụ elu kwa oshi ọnụ elu kwa iwu awụ mmiri mgbe ọ bụ ọnụ ga-aga nwanụ onye butere nke ọwụcha n'ọnụ elu ọbụla asọlata n'ọnụ nkwụ ọnụ awụ anụ straight ọ na-asọ ọbịara n'ụkwụ ọwụla taa de milion na-awụ ya n'ọbụ ọbịa iwu ya n'oge na-asị ka ha jere mgbe m ka anyị n'ọbụ ọbịara n'ụkwụ ya bụ onye kwuo okwu emenye Lolo Asadu nwa ha kpọrọ na ha o mere omume Jesu ịma na Jesu nwụrụ maka Jesu nwụrụ ụwa niile were onwe chọọ n'ụwa niile aja ọ bụ ya bụ ihe nwa Lolo Asadu mere omume ọgara esite n'onwe na-azụrụ onwe oyo ya bụ Nkwo sacrifice onwe ma asụ azịrị nwere gụnụcha ayọ ọnụnụ ya nwere gụnụcha ayọ ọnụnụ ya ya bụ ihe o mere ka ibe wacha ayọ ọnụ ya bụ na tunujere na-abịa erime egbeze bọchị Nkwo akatakpa mma na-agbanya nwere mma banye na sa akatakpa ọ na-agba Israel nọ izu ohi ise ba na bayọ na ibe agwa lile te ndị kom te ndị omuta akatakpa te mma na-ekiri ekiri mma na abe na alile te ọ bụ na ekọt ụbọchị ọ bụ na ekọt oyibo anaghị eru naanị n'ọhụụ n'ọba abịa ibe abịa dịka mbe na ahụ a na-abọcha ile pụtachara abịa na alile ndị be anyị te ndị grep kwọ te ndị obodo oyibo te ndị ha na alatakpọ ibe ọsọ ọbụla bụ ha akara wee kiri ire mmanụ kwa abụọ na-asa akatakpa ọ na-ayara ma abịa ile ndị be anyị ndị nwere ego onwe ndị na-evutechere ji kwasha na nwa be asịghị eje n'ọnụ Nkwo ije nnukwu ikiri ire ịbịa bụcha na mmanya bụ nri ike a na-egbu eshu a na-egbute eshu eto ọkọ na anaghị agata mmanya bụ nwetara ngere ndị be anyị ndị grep kwụọ kunu na-agụ o nwere onye na-ebute 50 cartons of beer anaghị agụ nkwọcha agụ ihe na-eji ayọ anaghị ochi n'ike